Ada mụkara amụka. Osodi eme. Eze osodi eme. Ada mụkara amụka. Osodi eme. Eze osodi eme. Oke ada. Eze na emerụ. Eze n'ife emerụ nwa. Eze na nke onye na-eme. Eze na chi erugo. Eze na nwa chi na-emerụ. Kịta eze na nwa Chinemere ga-agba oke o ji emepe ụbọchị. Enyi osodi eme. Oke. Hey! Hey! Eze na ife Hey! emerụ nwa. Hey! Hey! Olu! Eze na nke onye na-eme. Eze na chi erugo. Hey! Yes, like I told you, today is the number fifth day on this wonderful occasion. The also signed the title taking by our honor, our friend and our mentor, Professor Ken Nwogu, the highest Ozo title in Igbo land, more especially around this our society. Ladies and gentlemen, you can see us and watching the bell. That's it. Opa, you can see him dancing to the traditional rhythm of the Uke music. The music that is being played for Nze and also custom. Oh, come on. Ị na-ekwukọsị wele nwayọọ nwayọọ maka nze anaghị ama ebe paga paga, nze na-ewere nwayọọ wee na-ewere ibe ọ na-ewere a na-akpọ onye na-eme. Eze na nwa Chinemelụ, eze a na-asị erugo ọkụ mere egwu anaghị atụ agwa obi ụzọ. Ọ na-eme ya na-emesi ike osisi ọbara ọkwa. Yes. Come back. Can you please put your hands together for Ezra Nwachinemelu? Kwali aka nọ easy. Eh? Yes. Thank you. Kedu ụmụada? Ekene m unu, rienụ, ṅụọnụ. Yeah. Hello. Thank you. Thank They go give una food, una eat, drink, settle down. Eh? I know this job. I'm a PR person. I'm a Baba Yoto, eze amachi na-emelụ, eze ala igwe mmalube. Eze ala Eze ala ka onye na-eme, eze ala Chineke. Eze anyị ibe mere mmanwụ. Congrats. Biko, asị ka ka anyị pay homage ọmụmụ. My name rings a bell everywhere. Ọ dị mma na Asibu family. Eze ala nwa Chinemelụ. Noble great family of Eze ala ibe mere mma. none, none. Eze ala onye na-eme. And I'm very Eze ala happy Chinyere. the way your son thinking, going, and surely going to do very great in the town. I'm very impressed. And I think it's the son, the father that I will be happy with what he's doing. Now for coming. You've always been my guy. So no, no, no. Ichie Eze-Ana Nwachinemelu. Eze-Ana Nwachinemelu. Ife melụ mma. Ife melụ mma. Eze-Ana onye na-eme. Eze-Ana Chinyere Ugo. Eze-Ana Nwachinemelu. Eze-Ana Nwachinemelu. Eze-Ana Chinyere. Eze-Ana Chinyere Ugo. Eze-Ana onye na-eme. Eze-Ana onye na-eme. Eze-Ana ife melụ mma. Eze-Ana ife melụ mma. Eze-Ana Nwachinemelu. Eze-Ana Nwachinemelu. Eze-Ana Chinyere. Eze-Ana Chinyere Ugo. Eze-Ana onye na-eme. Eze-Ana onye na-eme. Eze-Ana ife melụ mma. Eze-Ana onye na-eme. Chinechendo. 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 Okugo. No, no. Ee, biko aka ka m kene unu na unu bịara nke aka nna. Ee, mmadụ ịtọ anọ n'ihu m bụ ụmụ m bụrụkwa ndị enyi m anyị jere arụ na yunivasiti. Ya bụ okwu bụ ọgọ nwoke na Mbaise, ọ nwanne ya nwaanyị, nwanne ya nwoke na-anụ Adabe Boniface Alụ. Onye nke a bụ Obiakọ, onye ọrụ ukwu. Baba Yoko, ọ kebe Obiakọ na ọhụrụ olu. Onye nke a bụ Okoisi, Prọfesọ Derek. Ọ ndị egwu enyi nwoke bịa bụrụ ndị ọyị. Nọ, nọ, nọ. Ụlọ akwụkwọ ụka ụka echekwa na ndị niile ka fee anyị gbara taa bụ ụka. Ọ dị mere ọ bụ ama na ụka abịa. And nonsense and labai. And hold it there, there, there. Okay. Also and labai, so one of the highest, if not, then it's the highest. So anyway, up and no, up to that come back, okay, ngwa gị, ituo ya, iwe. The Chief Judge of Anambra State, Eze ala Chinyere Ugo. ọ na-abịa ka o kelee Eze-Ana Nwachinemelu ma ọ kpọọ ihe iru ọzọ. Eze ala Nwachinemelu. The CJ, you are most welcome. Eze ala Chinyere You Ugo. are most welcome. Thank you. Eze ala onye Sit down to welcome you because of the custom and tradition I'm just troubling you. Before the Honorable CJ of Anambra State, it's a great honor and pleasure. I left everywhere you saw because I kept in mind, I told you, right? He said, we'll take the last time to be here. I'm happy you're here. You're not here alone with your amiable wife. Welcome. The rest of the story will be told later. Welcome. We are guys in traditional. Welcome. They are honor. Upper meeting to sit. Okay. My Lord, ka omenala si wee dị, O chiri afọ 4. And then which is Ezana, which is the highest title in our tradition. So afọ 4 aka mma gwa gị, nke ọbụla m gwara gị, ituo ya, onye were otu zuo. Ezana Nwachinemelu. Ezana Nwachinemelu. Ezana Chinyere. Ezana Chinyere. Ezana onye na-eme. Ezana onye na-eme. Ezana Ifemelụnwa. Ezana Ifemelụnwa. Na o nwere nke ojije guy Ezana Ken. Ezana Ken. The prof himself. I salute you. Congratulations. May God bless all of us. Prof, ọnụ. Beloved, you're most welcome. Thank you very much. The Lord is with you. The Lord is with you. Welcome. Thank you. The highest also title in Bolan, which is also Ezana. And that also Ezana, which in Yafe, no. That four names come up again, come now again, Tumoya, into China, the four names, Manu Chisco, Ogulo has been Chie. Ezana Nwachinemelu. Ezana Nwachinemelu. Ezana Chinyere. Ezana Chinyere. Ezana onye na-eme. Ezana onye na-eme. Ezana Ifemelụnwa. Ezana Ifemelụnwa. You're welcome. Yeah, we do. Okay, on the solution. Okugo, I know. Ụlọ afọrọ ibe a na-ekwu na ọgaranya nche nọ mba ibe dị na anọ ndọ na-enye nkwali ya maka na agwa anaghị agba ọsọ na nke na abụọ anyị na-asị gị nnọọ. Professor Ken, your friend and colleague, and ally, if I may put it, ochiri ọzọ eze anyị n'ala Igbo na ala adazi nnukwu. And ọzọ eze anyị na ala adazi nnukwu dị very prestigious and ancient. So ị naghị ekwu na ụlọ na-ebubie mgbe ọ na-echi ya ndị ọzọ adazi ndị nze ọ gwara nyere ya afa 4. Afọ 4 aka mma gwa gị nke m kpọrọ tuo ya afa mkpọ ha na-anọ mmadụ chizugbo onwezi nke unu ji eje na kantin na-eme ịkpakwasị ya o wee bụrụ na biko ochie. Ezana Nwachinemelu. Ezana Nwachinemelu. Ezana Chinyere. Ezana Chinyere. Ezana onye na-eme. Ezana onye na-eme. Ezana Ifemelụnwa. Ezana Ifemelụnwa. Ọzọkwa bụ Ezana nwoke ọma. Okwu akwụchula ahụ akwụchula. Professor Greg Obiama, I na-asịkwa gị nnọọ. Yes, you just said about now the Queen of Charlie, so you can do your fan. Ezana Nwachinemelu. Ezana Nwachinemelu. Ezana Chinyere. Ezana Chinyere. Ezana onye na-eme. Ezana onye na-eme. Ezana Ifemelụnwa. Ezana Ifemelụnwa. Okay. Okay. No, Ezana. Yes. Ọkpara ji Emmanuel eje ayọ nwere isi ije. Yes. Nwanne anyị nwoke bụ Prọfesọ Ken mma gwa gị aka ochie. Ezana Nwachinemelu. Eze-Ana Nwachinemelu, Eze-Ana Chinyelugo, Eze-Ana nke onye na-eme, Eze-Ana Ifemelụmma, Bịawo Bila CMO, St. Joseph Chaplaincy. He just came in from the US for this occasion. Ichie Onikeze, Uncle Max mom, ọ ka ga-abịa ka ọ kene ụnụ. Nnọọ, daalụ, daalụ. Ee, Professor Bọdị Ewuru na onye bịa sịbụ na biko Bọdị emesịa bịa ndị na panel so that you can welcome the protocol. Nnọọ, nnọọ, nnọọ. Daalụ. Eze-Ana Eze-Ana Chinyelugo, Eze-Ana Kwenye, Eze-Ana Ifemelụmma. Kpakpando Ọhafịa, you're welcome, sir. Okay. Okay, so the current orator. Okay, one of the orator. Okay. Yeah. Eze-Ana Nwachinemelu, Eze-Ana Chinyelugo, Eze-Ana Ifemelụmma, Eze-Ana nke onye na-eme. Ah, King Chioma. Eh? Kpakpando Ọhafịa. Yeah, you're welcome. Yeah. Anyị ga-anabata St. Joseph the Worker Chaplaincy Ọka na ọhụrụ nabata. Gbapụ ebi were abịa o. The incumbent chairman, Professor JKC Emejulu. Hey, Edu, Edu. The distinguished guest. From Ọka. By his side, Professor Madu, Professor Onyale, Dr. Iman, and Dr. Odibo. Hey! Ọgwụgwọ ọgwụgwọ mmadụ karịrị akarị. No, no, no. Nnọkọ ebe a karịrị akarị. Ee, Professor Onyale, onye isi anyị bụ Professor JKC Emejulu. Professor FJC Odibo. Professor Professor Jaja Wanebo. Ududo. Owakawale. Ochendo. Today is your day. Kerukwaba. Ọbịa ka akwagoro na ọkụkọ. Ee, Peter. The orator. Anyị na-ekele unu. Emeka, Emeka, chairman of ebe a na-eweta ego na Unity. Before mgbe onye na-eme operation. Maka na ego dị ewe eme operation. Aka niile. Anyị na-ekele unu. Biko. Wa, ndị St. Joseph the Worker Chaplaincy. Nke unu ma ọfụma si n'ọzọ Eze-Ani. Adịbịa n'ala Igbo, ọzọ Eze-Ani bụ the highest title. Ọ ya kwadoro nyocha kwesịrị onye echi ọzọ Eze-Ani. Today bụ the number 5 day. For the past 4 days ka anyị na-enwe aṅụrị, ọ na-apịọ. So, afọ na otu mma gbuo na ya, nke m kpọrọ, nke m kpọrọ na-etuo ya, otu zuo ịnọ na mmanụ nchizibo. Let's go! Ochie Eze-Ana Nwachinemelu. Eze-Ana Chinyelugo. Eze-Ana ka onye na-eme. Eze ife melụ mma. Ehe. Onye mana ife ọbụla na-eme, ọ bụ na nwaanyị ya nọ ya, ọ nọ gbara. So, ya enyi mkpụrụ mma. I don't know. Make your presentation. Nwa Chinemelụ anara ya ịbọ. Ọ ga-enwekwa na ya. Ọ tee gị na ndị si egwu. Nwa Chinemelụ bụ onye ọ na-aga ọnọdụ n'ife ọbụla a na-eme na Unity ozugbo ezu. Nwa Chinemelụ bụ onye ọ na-aga ume na-ada ụmụ mmadụ mba. O kulite ọtọ fụọ ofu fụọ ofu ife emepe. Ndị ume dara ala ekulite. Nwa Chinemelụ si na one of the highest contributors na program or project ọbụla IG and to the worker can. Ọ na ebe Professor Ken ka m nọ na na diocese o every week ọ chere ọ na-etiwa etiwa. Ọrịa ka ka wee ma dị ihe gara atụ ihe ga-atụ. Oge eji enye ego dị iche na ego eji achụ ego na ego eji apị ego. Nwa Chinemelụ eze chelụ mba ewee tụga elu na ala wee tụkwasị ya. Ọ ife ndị ọ na-efe na ịtọ and o na-eri nchacha ego, ọ na-eri mint on CBN. Ego ọ na-eri, ọ na-eri nchanacha ego. Ọ mint ọ na-ekwu na Japan. Ọ bụrụ ego dị. And ife ọ na-eche eme ife adịrị. Ee, oge adịrị ya n'anya. Ọ bụrụ na ụjọ na-atụ afọ gbapụ ụzọ. Ụlọ na ntabọ ikpuroko, ụlọ kọmishọna, ọwụ ife ọbụla na dị niile dị n'ụwa. Na local government chairman. Onye a na-ene anya ọnụgụ mmadụ. Anyị bịara, anyị kene ife ị na-eme. Elotekwa mgbe dị ka mgbe nwa arụghị 5 gara aga, legharịa anya n'ose abụọ ya. Onye mfụ sọsọ na so ọ dịgo anyị si na CFO anyị si na o wutere anyị na ya fọrọ ọrụ ka ife anyị mere anyị na-ekwu mana anyị ma n'ọbụ ahụ the highest donor na that event and ijide ya bụ ife isoro biko ọnụ ya aka no magnanimity ọ dị gọgọtụ ọ giant and mountain size ife mmadụ ga na-agba mbọ n'ụwa ibidate ka e wee ka amalụ maka magnanimity ka e na-eje eluigwe ọgwụgwọ mmadụ kwuo ụzọ eluigwe ya agbago ife niile a na-ebe abalị kachasị ya na na-afasi ego anyị ji ụlọ efi a wee ma ego ego eji wee kpali ọ bụrụ na ego ụmụazị wee si biko ka ọ dị ka ife egwu ka a na-eme na anụ biko ofu ọcha ka bụ ọchị ugo ọ ụdị ọchị na-enweta anyị bụ nne nne ebe na ọchị si ego na-arụ. Ọ dị ka ọ na-asị nze ịyọrọ mma, nze ịyọrọ mma, nze ịyọrọ mma. Ndị si enwe St. Joseph the Worker Chaplain okwu anaghị mbolu. Biko, ekelere m ncha niile. Anyị abụmasị na ọ gbagwojuru m anya n'ụnụ bịa atụ anya n'ụnụ ya abịa. The only thing na mmeziri na-atụba anya mburu ji bịa ọja ka m na-asị gaa na chie na nchọkwa n'otu ka ese ụnụ bịa to one, which is timeless and fantastic. Ọ wee na-abụ apụta ife a na-ekwu maka ọ bụrụ na adụ na-asị na ife ga-emebe na nwaanyị aka masị ya buru ife a nara because we are supposed to start from her as appetizer. Abịa amakwa mana nakwa ebe a n'ụlọ. So ọ na ka nsị a na ọ ga-ekwu ife a na akwa m ya ị na-abịa ebe a 12 12 ka a na-ekwu ụmụ mmadụ ndị ọnọ 11 ewe bịa. Maka adị ụmụ ga-emegodo na appetizer ka ọnụ wee cha na-ewe ji amama ebe ebe a ọ mụ na ya nọ unu n'anya ebe a ya eji ọgụ eze ahụ na ọ mịkpọrọ obi. And I had two sons my father mụrụ na Mula. We are just two boys. My elder brother, Neobia, Nebia, then Nebel, Obi. Before it's your brother, I would have president. So no. So if I have come back, my late father, my elder brother, no. Because none, none. And I'm very grateful. Yes, I knew the occasion of this today, man. I up to it. Preaching on Monday, Thursday, class. People know. Sorry, it's a okay. Particularly the sequence. What was it? It was my for years. Man, I was surgeon, brain surgeon. Only I also to medical doctor. Only I saw you. Now, professor, to professor. No, accept my apologies for beginning this day. Yes. We continue to appreciate all the members of CMO, St. Joseph the Worker Chaplaincy, Oka. We thank you for your kind gesture. Yes, I like the sub-dean, Department of Faculty of Law, Oka, Dr. Barrister Frank Okafor. Complete staff. You are not paid staff. You are a joke. You are a joke. Okay. We also appreciate the presence of the immediate past director, UNK Enugu, Sir Wara John Asiewu, and his son, Sir Akolisa Asiewu, the youth leader of this community. The youth leader of this community, we appreciate your presence. The immediate past general chairman, Udobi Kora Age Worldwide. Yeah. na-abata n'ihu echi. Unu soro echi ọzọ, ọ ga-eche echi. Ọ ka ga-echi ọzọ, na-echiti ya. Ihe ebe a chepụtara n'ụlọ ga-eji abụ ebe ọ bụla nke unu bụ ọka bụ ọka. Ebe a na-achọ ngwa ebe, maka nke a na-ewu ndị nwunye ezi ndị ogologo ogologo ọka. Mana ha sị na ọba ebe ahụ eche eche ebe na wee pụta ebe akwa ya na wee kpofere ka o si dị. Onye chukwu ya gozi maka na ọba bụ ebe ọzọ ebe ochie ọba ma ọ bụ ebe ọzọ ebe lọ. So enyi a ga-agọzikwe nna anọgbo nna anọgbo years nna si bụ family mmadụ ya ga na-azụ ya eji mụ na ama akụzi mgbe family mana ọ bụrụ na ike akụ maka ọ sị na Chineke dị ọ mere ya wee gote ọjị ọ ga-emekwuru ya wee na ndị emetụ na nnabata ụlọ nabata anyị maka anyị matara ebe ụlọ ruo ụbọchị nabata anyị ọ ga-ebe esi agbakọrọ anyị si onye o kwesịrị na anabata anyị mma mma ebe ahụ anyị si ebe n'ọgwụ okwu okwu anyị wee na-arị ebe anyị na ụlọ maka mụ na anyị eme ebe ebele tie mụ na wee mechie ọ ga-adịrụ unu na mma ọ ga-adịrụ unu na mma tupu gọzie ya ọzọ ọzọ. Rice, ofe, Yes, I for another high level personality. Comrade Eguato and family, Honorable Daily, Officer Daily is a good friend. Deputy Bossa, Unity on that night, you are welcome. Yes. You are bringing us to Yama. Eze ala ka onye na-eme. Eze ala ka onye na-eme. Enyi mkpụrụ nwa. Enyi mkpụrụ nwa. Eze ala Chinyelugo. Eze ala ka onye na-eme. Eze ala ka onye na-eme. Eze ala ka ya. Eze ala ka ya. Ndị a ịchara acha. Ka m bịakwa. Enyi mkpụrụ nwa nọmba 1 kọmishọna. Enyi mkpụrụ nwa. Ọdụkọ a ka nwere obi. Ihe dị mma dị mma. Anaghị ekwu ekwu. Ihe eze ka nka. Chigwe echigwe nka. Ihe eze gide eze gide eze gide. Zeka anya nka. Maka na ibe gụrụ mmadụ agụrụ ibe gụrụ mmadụ agụrụ. Anyị na-ekele Chukwu n'ụzọ nke taa. N'ọrụ na-eme ka ị na-eme. Anyị adịrị unu na mma. Anyị adịrị unu na mma. Biko, wee nụ ihe anyị yi wee n'ụlọ. Ejide wee na-eme. Injina lamba wongo abuga chairman ward 1 na emeke mgbe enyi nwoke ọfa na ebe a gwa thank you presentation thank you. Enyi. Debbie, how are you? Ba, Debbie, Buja Eza na wani da Buja, Buja enyi mkpụrụ nwa. Very beautiful. I assure you, my junior brother, I assure you of the protection and support when I come, not that in perpetuity. All you people who need it, I don't feel no. You're welcome, sir. No. But you have it. You are out of the land. Repeat after me. Is that what you develop? Is that you develop man? Is that a chill? Is that a cow? Yes, Chief Engineer Charles and Mrs. Chief Engineer and Mrs. Charles Agulefu, all the way from Ogunike. I have Dr. Iman Udiagbe. Yes, we are happy. We are so glad. We yes, no, we for that. You are welcome, sir. Yes. Thank you for your patience. And the others. No. Oh, now we're going to Professor Ken Wong. No, you're going to do oh, where hey! Ibubo! Oge na adịbe n'izi. Aha, akwa mgba na ebe na-ekwu ẹ̀dàkẹ̀dà ala ma echi mmụọ ọdụm anaghị ọnwụ ka ụlọ tupu wala nọ biko niile gwụla onye ka onye ka onye ka nwe na nwata abụchi ọnwụ zuru ike and others. You are all welcome. Ndị nwunye anyị nọ ndị nne ndị nne ezigbo ezigbo na ebe na-ekwu nọ nọ nọ. Unu ga-etugo ndị afa before we continue. Before you dispatch ya ihe iji bịa, unu ga-etu ya afa gwa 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 microphone. Okay, before that, one day, thank you. It's okay. Okay, also have very 1, 2, 3, 4. You believe that to support you. All those who are now they will go back to the to the Pakistan. Yes, I am. Well, so we are first direct from to show respect. My wife, my mother, very happy. My aunt, nice, very happy, wherever I go. No, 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 thank you very much. Welcome. Before that, yeah, number one commissioner, number one commissioner. Thank you very much. Group photograph. From us. Yes. Presentation. You better not do it. Very much here in Lomolo. The Ebony Rose. The Ebony Rose. You do that again. Thank you very much, Ebinilo family. Yes, I ganabata Chief Cosmas Ikegwuonu, Okwuluora. Na New York. Yes, the family of Mazi, Chief Cosmas Ikegwuonu, one man that did a lot. The man that did a lot of good before the family of a late MC Okafekpe family, led by Ichia of Magnus Okafor, AB Ezinora, and and the wife of Ichia Ezaman, and Kenechukwu Okafor, no, Ichia Ezaman, no, okay, and the William Barrister, you are welcome. Barrister NK Okafor, sorry. Sorry, I don't put it to me, you know. Oh, jumping off. Yes, I know. I already called because when you go, my name is Frank Okonkwo. This is Frank Okonkwo. Thank you. Ichie Ezaman. Go ahead. Sorry. Let me bring it here. Thank you. Family is the Amma. Led now by the head of that family, the chair as Amma from Yes. I'm from Bata Chief Sunday Lebe and his entourage. I don't even know. All the way from Owerri Zukala, Anambra State. Lebe family. You are welcome, sir. You are welcome, sir. We are not going to be before we make a presentation. Which all the children are 7 days to go and Now, the fifth day, so for 2 days to go. We have been here eating, drinking. Now, the fifth day, and I request you bit of one night. No, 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 no. Who do we do here? I'm all done here. And what? We meet up me. Eze ana nwa Chinemere. Eze ana Chinyelugo. Eze ana ife bịara mma. Eze ana ka onye si eme. Eze ana ka. Eze ana nwa Chinemere. Respond on. No, Thank you very much. Our guests from Owele Nkwala and Omawolo. I don't feel no. You are going back there. The man of integrity. I have one engineer Bobby Arinze. You are welcome. Okay, see, Amen. Thank you. Chief Professor Barrister Ken Nwọgụ gbara mbọ wee hụ na ha bata n'ọrụ otu ndị dị ibe a na-eme ma wee nọkọcha mara na wee nọkọcha wee tụọ alụ wee sị na ha gaji akwadogo n'ọchịma ọzọ ha maka na ọ dụrụ ofele na mmadụ dịrị ili ya ka mbido. Enwere Associate Professor Frank Okafor. Yes. Okay. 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 I give you Professor Bonnie Ewurum all the way from OKTT. Number one. We were Associate Professor Frank Okafor. Something Faculty of Law in the state of and I will be UK. Then, we Dr. Matthew Agusiem, head of department. Oh, associate professor also. Okay, associate professor. Dr. Matthew Agusiem, head of department, critical legal education. Then, I have Dr. Obinna Mbanugo from Ukuru. Okay? Oh, man, man. Man. Oh, you want to signify? Because when you make me over that, I can appreciate. Oh, the journey I can never. One number, never, one number, but I just spirit here. What will be Important personnel, important dignitaries that are here, making a presentation. Let's not watch it about you are talking to yourself, your subjects. I'm just know you. They are all your subjects. Thank you. Frank, well, you are doing very well. They are my learned friends too, but they are my learned friends, and also my colleagues from Unakuri. I don't need to tell them. They are my friends and my students. That is the culture. And like you said, also I assisted from all my faculty of law. Wherever professors and almost professors, they are the four of them. And they have been showing expected appreciation, not an or so, then, America, Thank you very much. I don't know. Very fast one. Ya na family ya na nwa ya nwoke ya ka ekene ya, Professor, Chief Professor.